Nnukwute ọgbakọ nke otu agụjikọrọ ndị ntorobịa na Nnokwa agba nke 13 ya ka nọ na ngwụcha izu ụka gara aga wee chịkọba na Lagos steeti. Justice Onyemobi wetara ozi a mere ka amata na achịkọbara ya bụ nnukwute ọgbakọ n'ụlọ ọgbakọ ezumezu nke ụmụafọ Nnokwa na Ejigbo ma bụrụ nke dọtara ọtụtụ ụmụaka, ụmụ nwaanyị ndị Nnokwa nakwa ọtụtụ ụmụafọ obodo a eji okwu ha abịa izu bi na Lagos steeti. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Ya bụ mmemme omenafọ nke ọ bụ ndị Education Committee nke Nnokwa Progress Union na Lagos branch chịkọbara nyere ụmụ akwụkwọ ohere ndị si na obodo Nnokwa ka a zụọ ha na ọrụ aka dị iche iche bụ nke isiokwu ya bụ Harnessing the Power of Information Technology in Wealth Creation. N'okwu mmepe ya, onye isi oche na ya bụ mmemme Prince Nnamdi Ezekwem gwara ụmụ akwụkwọ ahụ ka ha gbaa mbọ fụ na ha na-esonye na ya bụ ihe nke ga-akụziri ha aka ọrụ dị iche iche. N'okwu nke ya, onye chairman nke Nnokwa Progress Union Lagos branch Nze Clement Ezegbunam mere ka amata na ya bụ ohere nke dị na iji igwe nkanụzụ bụ nke ga-enyere aka ma ọ bụ na enyocha ya nke ọma. N'okwu nke ya, onye isi oche nke Education Committee Nnokwa Progress Union Injinia Nnaemeka Nwamara kenere ndị niile nyere aka ịhụ na mmemme ahụ gara nke ọma ma kwe nkwa na ya bụ otu ga-agbadoro nwatakịrị ọbụla aja n'ukwu bụ onye nke chọrọ ịbanye na ya bụ ihe gbasara nkanụzụ wee ruo ogogo ọbụla ọ chọrọ iru na ndụ ya. N'okwu nke ha dị iche iche, Dọkịnta Jane Azuka, Maazị Emzo Eze Abasilin, Maazị Chizoba Ikenwa nakwa Maazị Stanley Odinaka kọrọ ihe ndị ha hụgasịrị n'oge ha na-amụ aka ọrụ a ma dụọ ndị ntorobịa ahụ ọdụ ka ha gbaa mbọ lụsie ọrụ ike iji wepụta ọnatarachi dị n'ime ha. Inye ahụike n'efu nyegere ndị okenye nakwa ụmụaka nakwa ihe ndị ọzọ eji ime obi ụtọ pụtara ihe na ya bụ mmemme. A nọkwara na ya wee nye ọtụtụ ndị nzere maka ọrụ pụrụ iche ha na-alụ iji kwalite ọdịmma ụmụaka na ya bụ mmemme.